yara my brother. Yara nwune. Ado yemeni biye. Yola my brother. So ono barako yarie. Onye baare ko yaji mere hwe sori anu mo ma o ga-eme obi adoyodo. Ọwụhụ ọha ọwụ onye ọbụla ga-efụta nke a na-eme ụdị ebe a na-eme egwuregwu maọbụ ebe a na-eme mmemme ya eri ego ihe n'ụdị ọla nwunye. So my brother onye kpara akụ ya iji emere hustle ya mana ime hustle ga-abụkwa ka ga-vụrụ gị abụmọnụ ma ọ ga-evụrụ gị nso were ya eji mere hụ egwuregwu hụ ọchị na ịhụnanya obi ga-eje n'ọkụ ụdọ. A na-adị mmekpa ahụ ụbada ego ya ga-awụrụ ha gị ịfụkarị ya nso mana n'ime ihe niile ekelele ndị ụmụnne na ụmụnna ndị bịara mmemme n'ụdị ego eri otu esi eri ego na ịhụnanya. Ọ dịghịkwa easy, my brother. Yes, that's onye hụrụ eziokwu ya bụ ọ dịghị easy ịbịa mmemme rie ụdị ego eriri ihe. Well, I don't have much to say. All I na-ese ụmụnne na ụmụnna ndị bịara mmemme ego na ezigbo ego na ịhụnanya. Ekele dịrị fa. Ọ dịghịkwa easy.